Okwu okwu amaghị uche onye e ji n'ala. Nkọwa: Mmadụ anaghị ama ihe onye ha abụọ na-emekọ ihe na-eche, ya bụ ihe o bu n'uche. Nsịrịnnweta ya, Onye na-ekwu ọtụtụ okwu na-eme ka a mata uche ya. Onye jidere mmadụ n'ala karịrị onye ahụ o jidere, mana ọ maghị na onye ahụ o jidere nwekwara ụzọ ọ ga-esi mesie ya ike. Ọ bụ site na akparamagwa ikwu ọtụtụ okwu, ya bụ ikwu oke okwu ka e siri mebe ilu a. Ndeewonụ, ọ ga-adịnụ ma emesịa.